Nye m biscuit ahụ. Nye m biscuit ahụ. Chalụ, ọkwa ọgụ ọgụ unu na-anọ at this your age, ihe na-adị eme unu. Ndị bụ nọ na school na-agụ akwụkwọ, ọ ife akụ ya emegide wee bụrụ minister, governor, commissioner, wee dịka oil money, Cubana Chief Priest, E-Money. Ọ na-anọ graduate. Mgbe m nọ school, first first ka m na-agba. Kịta ana m agụ akwụkwọ, school mechie, first ọ ihe m na-agba. Ọga, biko chere kọ. Onye a ka ya emegide wee bụrụ mmadụ. Ndị ọgbọ gị na-agba Venza, na-agba China, na-agba Dubai, na-achọ ndị na-anụ ọgụ. Ka ngwagwa gị, jee chọọ ego bụkwa ya ụmụazị onye mbụ na. Biko bịa ka anyị na. Ọmụa ka nwa nyere advice, sorry, insult. Ụmụazị kịta anyị asasịgo. Mgbe anyị pe mpe, anyị kparịkwa ndị okenye sọsọ oshi ka izu. Mgbe so oshi ka izu nwa awụọ m naanị ọkwa na ma nọrọ onwe m.